chacha Igbo kwenu, chachacha Igbo kwenu, Anambra kwezuonu. Onye unu na-anụ onu ya bụ His Royal Majesty Eze ndị Igbo South Africa, Obi of Gauteng, Igwe Mbanabọ, Obi of Obi ndị Eze, His Royal Majesty Eze ndị Igbo South Africa. Maka na many people they na-asị onye a na-asị Eze ndị Igbo kere ihe o ji eyi traditional clothes. Mana na-eme video mwute ana m edire ese ọfụma. Akwa ndị eze m karịrị akarị, mana ana m enwe mwute ịfụrụ anaka m kwuru okwu mwute eje m ada otu anwa nde were okwu anwa. Biko nke onye chiri ya zerenu, ya mara nwoke mma, ya mara ndị Igbo mma, ya mara nwaanyị mma. Ime Igbo unu ga-adị n'iru, unu ga-adị ndụ ka nka. Ọnwụ ike abụrụ oke ndị Igbo, ọnwụ mberede abụrụ oke ndị Igbo. Ebe onye ọbụla nọ na ndị Igbo ga-anọ ọfụma. Ihe onye na-achọ utu obi ọcha ọ ga-enweta ya. Ka Chukwu kere ụwa, Chukwu a na-afụ anya, Chukwu abịa ma gọzie ndị Igbo n'ebe ọbụla ha nọ na mpaghara ụwa na Naịjirịa site n'afa Chukwu abịa ma bụ onye nwanyị. Wee sị ka nkene His Excellency Gọvanọ Obianọ na ọ nụrụ mkpu ndị Anambra na-eti, na ọ nụrụ mkpu ndị Anambra were bịa ka o mechapụ iru ndị Anambra na mba ụwa, ka ndị ụwa niile ma ndị Naịjirịa ma na ndị Anambra bụ ndị na-emesi biznes ike, na ndị Anambra eji ritual achụ ego. Na-ekene Obi of Ọnịcha ineba ihe nkwuru anya. Obi of Ọnịcha, ị ga-adị, may your throne last forever. His Excellency Gọvanọ Obianọ, ị ga-adị ndụ ka nka. Ihe ọbụla ị na-eme Chukwu gọzibe gị. Daalụ na ị nụrụ olu ndị ọya bụ good leadership. Na ị na-anụ olu ndị ị na-achị, ị na-eme ihe ha kwuru, ọya bụ ị na-achịta. Enwere onye enwere opposition, ọbịa bụ onye enwere ndị iro. Mana gị bụ Wili Obianọ na-achịta ọfụma for ịnụ olu anyị nwa. Ya mara gị mma, ya mara ụmụ gị mma, ya mara family gị mma. Daalụ rinne na imechi nwoke a na-akpọ Onye Eze Jesus na-agba ụmụ nwoke baa ya ọtọ na ụmụ nwaanyị baa ya ọtọ na mmiri, na-ezisasị ya na social media n'ụwa niile. Akpụrụzie ndị Anambra n'ọnụ na ihe ndị Anambra na-agwụ ọbụsọ ọgwụ ego. Na-asụkwa Obi of Ọnịcha, ana m ekenekwa gị dịka ị na-enebara ndị na-aka ụka ihe ọbụla onye na-eme na Ọnịcha anya, ka ihe ha na-eme ka ha na-eme n'ụzọ ziri ezi. Onye na-agọ mmụọ gọọ mmụọ n'ụzọ ọgọ mmụọ, onye na-eme pastọ mee n'ụzọ pastọ. Ihe ị na-eme mee n'ụzọ kwesịrị ka esi mee ya, ọ bụrụ ụzọ eji egwu wayo. Onye Nze Jesus na-egwu wayo is a criminal, is a fraudster, and we should not allow such to be happening in Anambra State. He's deceiving our youth. So it must stop now. Defrauding our people is not the best. And why I'm so worried, and it is worrisome, that most of them are from Anambra. Achọrọ m ikpe ofe onye obodo onye si, mana ndị a niile bịara Anambra ịchụ ihe ha na-eri. Ọ bụrụzie ị nọ na Anambra na-egwu onye ọbụla wayozi. Ịchọ egwu wayo laa na steeti gị. Ịchọ egwu wayo laa steeti gị. Jee gwube ebe a, gọvanọ bụ ụnụ na eze nọ na bụ ụnụ love like ya igwube ha. Anambra kwesịghị ịgba ebe a na-ekpofu dọtị. Ihe Anambra bụ the light of the nation, not light of ebe a na-ekpofu dọtị. Ọ bụ light of pigs. Onitsha is not a town of pigs. Onitsha is a town of pigs. Criminals, fraudsters, intimidation, rapists, abuse of children and women.
apụrụ ife anwa ka anyị na-ekwu. Even this man ka dị proud si na ya na-arịọ biko ka ọ na-arịọ, which means ọ nwa ihe ọjọọ na-eme. O jide ego ndị Naijiria ọ na-awụ na mmiri sị na ha na-agba ọwụ ya, oje kpokọtakwa ụnụ afụrụ ego na onye awụ wayo ka ọ na-egwu ọwụ ya ego na mmiri, ojekwe kpokọrọ ya. Onye mazi mgbe o kpokọtara, o nwere onye marụ, kama na ọ ya na-akọnfezi misi na ebini ọ na-anapụsị ndị mmadụ na enwere ndị na-ebukọrọ ebini aha na mgbada. Mgbe ebini a na-agbadakwa enwe ndị edebere ya na-ebukọrọkwa ebini ebujere ebe hụ onye na-anapụsị ndị mmadụ ego na-agba ezigbo moto na egoro ebe obi na mkpọ na ebe ọ na-egwu wayo na mkpọ iji gosi na onye wayo ka ọ bụ. Onye eze Jizọs kwa ngwongwo hapụ Ọnịcha jee ebe ọzọ arịọzina biko. And I use this opportunity to urge His Excellency Governor Obiano to arrest this man immediately, jail him, let him face the wrath of law, let him face the justice for disobeying the law of Nigeria, for spreading Nigerian money like a paper. Our money is not newspaper. Our money is not ordinary paper. That is fraud. This man is committing fraud. Ojo Ọnịcha, ose moto a na-ere n'Ọnịcha. Ojo Ọka, ose moto a na-ere n'Ọka. Ojo Ihiala, ose moto a na-ere n'Ihiala. Ojo Lagos, osere moto a na-ere n'Ihiala. Jee na Abuja, sere nnukwu moto a na-ere n'Abuja. Ọsọ onye South Africa nyere ihe, ọsọ onye Dubai nyere ihe, ọsọ onye Indonesia nyere ihe, ọsọ onye Asia nyere ihe, ọsọ onye Lagos Abuja nyere ihe. Enwekwa onye nyere ihe ahụ ọrụ adị eri. Ọ na-arụba gị na line, na-arụpago na line ọrụba gị lie wage ndị 419. Ka pastọ gara eji egwu n'ụwayo biko nụ. Ihe onye ọbụla ji ejekwara ka o chegharịa. Ije ka i chegharịa gbakpuo n'ebe a na-egwu wayo. And eji m ohere a wee na-agwa ụmụ okorobịa na agbọghọbịa na Lagos, ebe ọbụla ibi na Nigeria na ebe ọbụla ibi na abroad, kwụsịzie na ije na-ajekwu ndị rituals, ndị ji wayo di fraud ụnụ. Ịchọ onye na-eme gị n'ọdịnala, chọọ ezigbo ndị ọdịnala mee ihe chọọ onye na-eme gị. Ịchọ na-eche ụka, chọọ ezigbo prophet. Ọ bụrụ eji ezire na Facebook achọ ndị dibịa a na-egwu wayo. Onye ọbụla bụ pastọ, onye ọbụla bụ prophet, onye ọbụla bụ dibịa were tinye na Facebook is a criminal, a fraudster. Ọ fraudster ka ọ bụ. Ana m asụ unu chegharịa ka nna nna ha were gbaghara unu. Ala Igbo chebe ndị Igbo. Ala Igbo disgrace ndị na-disgrace ala Igbo. Ala Anambra chụba ndị na-eme mpụ na Anambra steeti. Gọvanọ Obiano ọ ga-adịrị gị mma na Eke, dịrị gị mma na Oye, dịrị gị mma na Afọ, dịrị gị mma na Nkwọ. Ọ ga-adịrị Obi Ọnịcha mma. Obi Ọnịcha ị ga-achịka nka ịchịcha onye isikwa chịbakwa mma mmanụ. Ndị Igbo ya daara ụnụ mma, Anambra ya daara ụnụ mma, nke onye ya ezere ya chirinu. Aka mbụkwa nwa ụnụ nwoke bụ onye Anambra steeti from Orumba, His Royal Majesty eze ndị Igbo South Africa, eze na-achị ndị Igbo niile na ndị Nigeria bi n'ala South Africa. Mfu eziokwu a ga na-ekwu, akwụ n'eziokwu. Ndị pastọ na-eme mpụ chegharịa, ndị dibịa na-eme mpụ chegharịa, ndị amụma chegharịa. Unu ejezi na Facebook na ọ bụrụ na ị na-eme ihe ọma, ọrụ ọma gị ga-achọta gị, ezigbo ihe ga-achọta gị. Ome mma na mpụ mma gị ana, ome njọ na ihe njọ ịkwa ala. Ife imetere iwere isi gị buru